aga m awa ji a na-eke, aga m awụ ya n'orie, aga m awụ ya n'afọ, aga m awụ ya na nkwọ. A sị m wacha ji ihe a ga-eri m nwa gị esi etiela m ewere m ịwa ji o eke orie afọ nkwọ awala m ji o. Ejudo awalaji ọwalaji na-eke waji n'orie waji n'afọ waji na nkwọ enwere omechela omenala oge were ihe eji wee mara ndị Igbo ka a na-akpọ mmanụ wee siri ya wuji mezie omenala. Biko ana m agba ọhaneze n'ebe a eze awala ji a na-ewurete igwe eji ekwu okwu nyepe Ejudo nwa the patron of ndị eze ka o nwekwa ike kwubi okwu na ji ma nwekwa ji nke ọzọ eze ọ ga-adịrị gị na mma. Ọhaneze Igbo bike ejiwu ihe ndị Igbo ga-ama n'ọgaranya. Eze Basil ụkọ awala jọwa ọgaranya ka ọ bụ ọgaranya na ga-awa ji. Jehova Chukwu abịa ma afọ ọzọ anyị ga-awakwa ji dị taa. Ya akụrụba, ya ọmụmụ, nwee ikike mara akụ were mara akụ ya eru ụlọ. Tupu Erukwu ajọ mmadụ ajọ mmụọ nrịanrị ya otu ukwu Jehova Chukwu abịa ma ka anyị na-awa ji a na-eri. Jehova Chukwu abịa ọtọ Erukwu niile ga-akpata nwere dịrị n'udo dịrị n'ọnwụ adọrọta dịrị n'udo dịrị n'ọnwụ nke a ka anyị na-ayọ na Kraịst Yahweh Yeshua. Amen. Biko kopụrụ eze Evans eze nwata biko eze ndị eze the patron of ndị eze kopụrụ n'aka n'ọdịrị izi ọ nwoke mara mma eze Ọhaneze biko ọmụ abụọ Chief Christopher Nkem, the president of Ọhaneze Adodota. Ana m achọ ịwa ji ekpere na-asị na ji a anyị ga-awụ ya ahụ ma wọkwa ya n'afọ na-abịa abịa ma wọkwa ya wọkwasakwa ogologo ndụ ahụ isi ike. Ji eriri Erukwu taa ọ ga-ebute Erukwu ogologo ndụ ahụ isi ike, ihe akwakọ ihe nwenwe. Ndị Igbo niile nọ na Adodota, ọhaneze niile, chiọma ọhaneze niile, all the executive of Ọhaneze iri ji eriri Erukwu taa ga-emepere ha ụzọ n'aha Jizọs. Ebe nna asụrụ ọ ga-adịrị Igbo mma, dịrị Yoruba mma, dịrị Hausa mma, dịrị Naijiria mma, dịrị Adodota mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eji 2,000 naira were awara ji. biko kopụrụ Germany ọhaneze ndị Igbo Agogo ọka kopụrụ n'aka o ji nye ha aka puku nke naira ịbụọ wee na-awa ji. Biko ka anyị nwoke ọma igwe ji ekwu okwu ọ ga-adịrị gị mma. Praise the Lord. Aga m awa ji a ụbọchị nke taa Erukwu na ihe a ga-awụ my last ịwa ji n'Erukwu. Aga m na-awa ji a n'Erukwu ka afọ ruo afọ. Ọ ga-adịrị anyị mma ka m na-awara ji a ka m na-awa bisi plan ndị iro niile n'Erukwu. Nwoke sịrị na ya agaghị adị ọ ga-eji ala tiri mmiri n'Erukwu. Erukwu biznes ọbụla ha na-eme otu ogbe eji ha sị ka biznes ha ga na-egwu n'aha Jizọs. Eji 5,000 wee wara dị ji.
Igbo ekele m ụlọ. Emu abu adu fela anyị ndị mụ na-agwọ ọrịa. Abịasị Ichegbu Sprinkers of Ijokoland. Iluge ndị Igbo. Na-ekwu okwu na-asị na ma awọ ji ya. Ihe na-ekwu maka na ọnwụ ka gaziri agazi. Otu o ji were 5,000 waja. Chineke na-ga-eme ka mgbari igwe mee ka akụnụba ya na-aga n'iru. Oleta osimiri tara akụnụba ya ata mana osimiri na-aga-ata akụnụba ya onye egwu anyị na-egbu onwe ya ebe ịkọ na ori onwe ya agwọtụ mgbe ji efeju ụlọ